Praising Navy. Behind every successful man is a successful woman. Obutono. Umu Nwanyi Ngwa, ndị bi na America, ana m ekele unu. Ndị ezigbo omume, ndị hụrụ onwe ha n'anya, oji obi eme nwanne. Ịbịa na America, anyị nwere ndị gụrụ akwụkwọ, anyị nwere ndị ji ego, anyị nwere ndị baraba, anyị nwere ndị ji ego. Ala ngwa adịrịla anyị mma. Ịbịa n'ala ngwa, anyị nwere ndị gụrụ akwụkwọ, anyị nwere ndị ji ego. Ala ngwa adịrịla anyị mma. Ịbịa n'ala ngwa, anyị nwere ndị gụrụ akwụkwọ, anyị nwere ndị ji ego. Ala ngwa adịrịla anyị mma. Ịbịa n'ala ngwa, anyị nwere ndị gụrụ akwụkwọ, anyị nwere ndị ji ego. Ala ngwa adịrịla anyị mma. Yagaba ekele nwere ndị o kwesịrị, maka na behind every successful man is a successful woman. Dr. Mrs. Melody Nnenna Ịhụnanya Elele, ike onye ndu ndị Ngwa, igolo nwanyị, anyanwụ ụtụtụ, nwanyị Igbo ka nwa bekee mma, First Lady Ngwa National Association USA. Ịbịa n'ala ngwa, anyị nwere ndị gụrụ akwụkwọ, anyị nwere ndị ji ego. Ala ngwa adịrịla anyị mma. Ịbịa n'ala ngwa, anyị nwere ndị gụrụ akwụkwọ, anyị nwere ndị ji ego. Ala ngwa adịrịla anyị mma. Ịbịa n'ala ngwa, anyị nwere ndị gụrụ akwụkwọ, anyị nwere ndị ji ego. Ala ngwa adịrịla anyị mma. Mrs. Otodichimma Nwamba, Vice President Ngwa National Association, Birikwo. Ekele kelere m ndị former First Lady anyị na Ngwa National Association USA, ndị dịka Mrs. Onyema Nwangwa 2005 to 2006, Mrs. Elizabeth Jacob 2003 to 2004, Dr. Mrs. Chinwe Ubani Ebere, ezigbo nwanyị eji akpa nganga 1999 to 2002, Mrs. Evelyn Udugo 1995 to 1998, Lolo Ichoma Mmiri 1993 to 1994. Ịbịa n'ala ngwa, anyị nwere ndị gụrụ akwụkwọ, anyị nwere ndị ji ego. Ala ngwa adịrịla anyị mma. Ịbịa n'ala ngwa, anyị nwere ndị gụrụ akwụkwọ, anyị nwere ndị ji ego. Ala ngwa adịrịla anyị mma. Ekele anyị na-agara Mrs. Mary Samuel, nwanyị mara obidi ya. Anyị echefughị kwa Mrs. Ego Atụlobi, ezi nwanyị eji eme ngala. Ka anyị kelee Lolo Tina Amanahụ, onye ọma mara obidi ya, onye ọma na-egade. Ụmụ Nwanyi Ngwa, ndị osodi eme ya mere ka anyị ji sị ka anyị kpọtụrụ ụlọ ndị dịka Odoziakụ Ụkachi Virginia Ụkegbu, the woman legend of our time, nwanyị hụrụ ụmụnne ya n'anya, nwanyị ụlọ, Nwada Irene Anyanwụ, Aunty Canada, Mrs. Rita Oriji, Dr. Mrs. Ngozi Erondo, Mrs. Patience Nne Osuji. Ekele kelere m Mrs. Vivian Ironde, Mrs. Comfort Ogbonna, Nwada Cecilia Ugomma Ogbonna. Anyị na-ekele Mrs. Ụgbọakụ Esochaghị, ndị ọma osodieme ya gaziere unu, ma ndị kpọrọ aha ha ma ndị na-akpọ ya aha ha, asị m ya gaziere unu. Umu Nwanyi Ngwa, ndị bi na America, ana m ekele
omume ndị hụrụ onwe ha n'anya o ji obi eme nwanne ịbịa n'Amerika anyị nwere ndị gụrụ akwụkwọ anyị nwere ndị ji ego anyị nwere ndị baraba anyị nwere ndị ji ego ala ngwa adịrịla anyị mma ịbịa n'ala ngwa anyị nwere ndị gụrụ akwụkwọ anyị nwere ndị ji ego ala ngwa adịrịla anyị mma ịbịa n'ala ngwa anyị nwere ndị gụrụ akwụkwọ anyị nwere ndị ji ego ala ngwa adịrịla anyị mma ịbịa n'ala ngwa anyị nwere ndị gụrụ akwụkwọ anyị nwere ndị ji ego ala ngwa adịrịla anyị mma ịbịa n'ala ngwa anyị nwere ndị gụrụ akwụkwọ anyị nwere ndị ji ego ala ngwa adịrịla anyị mma ịbịa n'ala ngwa anyị nwere ndị gụrụ akwụkwọ anyị nwere ndị ji ego ala ngwa adịrịla anyị mma ịbịa n'ala ngwa anyị nwere ndị gụrụ akwụkwọ anyị nwere ndị ji ego